Eze-Ana gade. Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite gade. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Faji asị kala aka ghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Bulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m n'eziokwu TV, eziokwu TV plus, ma ọ bụ na soshal midia ndị ọzọ. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazie ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa pụta awụ my advice to youth. My advice to youth. Okwu ndụmọdụ nwere maka ndị ntorobịa na ndị agbọghọbịa. Ọnya ka njibe. So ọ bụrụ na ị ka bụ a youth, your attention is needed. I can tell you na nkuzi ị ga-anụ taa, if you apply it, it will change your life for good. Yes. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na o nwere aja anyị na-achụ ọnwa ọbụla na temple. Aja abụ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụrụ imirikite ndị mmadụ elu. Anyị malitere ịchụ aja years ago, and o nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere ya wee luo na. Ndị ị nwere ike isonyere ya bụ aja ebe ọ bụ na ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebere a na aja anyị na-achụ ma ọ bụ n'ọrụ mmụọ ọ bụ na anyị na-arụ na temple. Anyị anaghị show testimonies ma ọ bụ ihe ọrụ na social media ma ọ bụ na eziokwu TV. You know why?
ọ bụrụ ihe anyị ji maka ya bịa, mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'Igbo, maka na Igbo bụ ike. Ọ bụrụ na ịchọ isonye na aja, kedu ihe ị ga-eme? Ị ga-donate token donation, then chat m na WhatsApp ka m gwa gị other details I need from you in order to book you. Kedu ihe anyị na-eme? Anyị na-ewe ya 3 prayer requests debe n'altar, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi ụbọchị ọbụla ganye na ọnwa a. Dịka ọnwa Mee a, bụsọ ọ ga-agwa anyị ga-eje na mmiri jee chụọ ọrụ ndị mmiri aja, mee saraka, gbagotazie na temple, chụọ aja to entities of powers nọ na temple n'afa mmadụ dum, jekwazie n'ebe nchụ aja, gbuo ebulu, mee saraka n'afa mmadụ dum. I can tell you n'ike dị na aja a na-achụ n'Igwe, maka na Igwe bụ ike. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa na-abịa, ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a ị ya anụ taa, chat m na WhatsApp 08057837672. I repeat, 08057837672, ma ọ bụkwanụ 08138243871. I repeat, 08138243871. Ana m ekelekwa ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu a, ndị nọ na live program. Asị ka Chukwu oke pụrụ ime ihe niile gozie unu. Ị na-esonyere anyị, na-emetụ aka na share button, ka your friends and well wishers know from the horse's mouth. Ọ bụkwa ndị na-esonyere m site n'eziokwu TV Plus, ị laikiri nkụzi ị na-anụ, ị chọrọ ịnụ ụbọchị ọzọ, ma ọ bụ na ị na-awọchị ya iwe ọkụ, ịchọ ịwọchị ọzọ, jee na my YouTube channel, my personal YouTube channel akpọrọ Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ịwọchịa ya, ihe afụ nkụzi a, fụkwazi over 1000 lectures, nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla over the years. O nwere ihe ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo ime nweta na ya bụ YouTube channel, maka na nkụzi anyị na-akụzi over the years. Then anyị nwekwara entertainment channel akpọrọ Eziokwu TV. Can go there for your movies and rest of them and every other thing concerning entertainment. Now, ọ bụrụ na ị chọrọ isonye na aja, agwara gị ihe ị ga-eme ka anyị gbapụzie ọsọ na nkụzi anyị ji maka ịbịa. O nwere special audience anyị chọrọ inweta, ọnya ka anyị ji nwee this Eziokwu TV Plus. Yes. Gee ntị ma gee ntị nke ọma ka ịmata ihe ị kwesịrị ịmata. This life is all about ihe ibuduru maka onwe gị. Whatever I want to be in future, I can tell you for a fact na ya today determine your future, because they nyere human being freedom. Chukwu okike kele gị, kele mmadụ, gave us equal opportunity. Enyere gị, agwara gị na enwere two things eji wee ke gị while man was created. Ekere gị, the why you are here on earth is to come on earth, to be here, to experience and mature. And na ngwa gị n'akara aka gị, what you experience in life is here. Ma ọ bụrụkwa na ị remain na the track ekekere ụwa ji wee ke gị. Maka na ndị Igbo na-atụ ilu sị na onye buru chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Meaning once you miss the track or then track, then you will suffer tire. So ọnya ka ndị Igbo ji atụkwa n'ilu sị na ọkpara nkwa ahụhụ siri ngwere bịara ya ọrụ. So you might put yourself in mess ma ọ bụrụ na you pay attention and always be on your duty post to do the needful. Onye ọbụla nọ n'ụwa nwere ihe eji wee ke gị. O nwere ihe bụ ya calling.
ịbịa n'ụwa a esi na ka ị bụrụ spectator, ị kwesịrị ịbụ onye a na-ekiri ekiri, and the only way a ga-eji bụ onye a na-ekiri ekiri ma ọ bụrụ na ị nọrọ n'ihu ọrụ gị. Nke mbụgolo, chọpụta ihe bụ ya passion. Chọpụta ihe bụ ya passion. Ịchọpụta ihe bụ ya passion, that ihe ị na-eme na-enwe aṅụrị na ya, you love doing it. It could be offering services. I remember when I was growing up, I love teaching. I love teaching. Ebidoro m bụrụ onye na-akụzi ihe na public, bido na my primary school days, because mmelota the first time I appointed m ka m bụrụ prefect na primary 4, and from that time till now, any place m fụrụ onwe m, ha na-enye m position of, ha na-etinye m na leadership position of authority. All my years in school, the same thing. Even all my years in any gathering, m fụtara onwe m, ha na-recognize m easily in a position of leadership, especially ebe ọ gbasara pilot the affairs ka ọ dị mma and teaching. So ọ na-enye m obi aṅụrị, gives me joy. So from childhood, okay, let me bring it to the religious domain. When I was in Catholic Charismatic and Bible Society, Catholic Bible Society, at the age of 18, ebidogo m bụrụ onye azụrụ iso na ịgbasa ozi a, ịpụta n'igwe na-agwa ndị mmadụ okwu. Yes, and ọ na-atọ m ụtọ maka na m adịgo used to ịpụta na igwe na-akụziri ndị mmadụ ihe. As a prefect, even from primary 4, enwere some mathematics ya apụtara ma ọ bụ na o nwere ihe teacher chọrọ ka ọ sịghị ngwa gwa gị bịa sọtụọ ya. Ị na-asọtụ ya na board, you will talking to your fellow ụmụ akwụkwọ ibe gị. Ịghọtara ya? So na-eme ana m adị happy, even at that even tender age. Ebido m oge na-eso teacher na-mark results. So mana ihe na-achọ ịkọwala gị bụ na ịdị nnekwu adị anọkọta daa from nowhere. Onye akpatara na ndị oyibo ga-asị gị na na-enwe mentorship and leadership training. Ihe niile na-abụ external exams, mmadụ na leadership exams, mmadụ na-eje wee add ya up to ihe ọma. Ihe na-achọ ịkọwala gị bụ na ọ bụrụ na ị chọrọ ịdị nnekwu, onye ọbụla Chukwu Okike kere ụwa nwere duty enyere gị ụzọ ihe ị ga-eme ka isi na ya pụta ihe ka e wee celebrate ya gị. Don't look down on any profession, any gift ọbụla Chukwu Okike nyere gị, maka na ya bụ gift a ka ị ga-eji wee dị nnekwu. Ọ bụrụ anyị gwa na-agba afa language, anyị sị gị na ị ga-eji wee dị oturu odi. Ịghọtara ya? Then ihe m na-achọ ịkọwala gị bụ na ọ bụrụ na ị chọrọ ịdị nnekwu, ịdị oturu odi na afa language, ịpụta ihe, you must work it out. Ihe grace ga-emere gị bụ inye gị opportunity, i present the opportunities, mana working it out
can those opportunity manifest here in the world of the living, the reality, the gross material world? Believe in me, you must work it out yourself. I will give you instances. For the guys saying, I want Bible. Let me quote Bible. You can just like you quote Bible. 1, I was once a Bible scholar. 2, I'm a kwam. Na majority of my fans, I beg across Bible in one way or the other. So man, I like a site here. Yes. Or it doesn't make any sense. More man a site other spiritual books in Google. No. You know why? Will make no sense. One of them might go through Zoroaster. One of them might go through Buddha. One of them might go through Muhammad. One of them might go through Heaven No Proofs. One of them might go through other great books written by great minds. Doesn't make sense because they go by there. So can you use okay? Emo. One of them might attack it. They go through Nkomi. Yes. Nkomi will akwụkwọ nsọ ọdịnala. Let me put it that way. Holy Nkomi. It could brought those books. So therefore, it doesn't make sense. Man would name a reference to our people. Or I can use Bible. It doesn't mean the Bible the most period than other books. No. All these books was written by messengers. You know? Now, ihe na-achịkọwala gị bụ na Matthew 7:7 ọ sị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na ga-emeghere gị. The more important words there, Banwa, you make a move. What if you do not ask? You are sleeping, you are lazing around. You feel no, it's not possible. You must seek. I can walk na court abroad for Christmas. I can tell you, Chukwu Okike mi ihe niile abroad for Christmas. Natural laws they ensure that whatever you sow is what you reap. Garbage in, garbage out. That whatever you give to creation is what you receive back. That whatever you sow must flow back to you, the originator. Hit a ball on the wall, believe in me, must fall back to you. Keri hen na chikowa. Ụwa bụ etu onye si wee tọọ udie ka ọ yesi wee lie on it. Ka mmakwado ga-atụ. Even if your destiny dere na ị ga-adị nnekwu na ị ga-adị oturu odi, you will be a great person in life. It's still subject to you playing according to the rule. Okay, the subject to gịnwa ime ihe ịnọ na track gị ị na ebe ị kwesịrị na ị ga-anọ. That is the only way. Ihe ezi agba niile anwa ozi niile anwa eziri gị na ngọzi dị n'ụzọ gị. That is the only way ọ ga-eji wee manifest in reality. Ọ bụrụ na ike pụọ mood ma ya lazing around to ensure that those prophecies, those ozi anwa ezigasịrị n'isi gị na ngọzi dị n'ụzọ gị na ọ ga-manifest. Ọ bụrụ na ị mere ya, ị ma na those good wishes na ihe ọma niile adị n'ụzọ gị will remain mirage. You know? So, if you don't like what is happening to you right now as we speak, start today to rewrite your story. Bido kita. Ihe mbịa tata abụrụ ka m force gị. Ihe mbịa taa ka nye gị guidelines and tips. Maka na ọtụtụ ndị mmadụ ga na-ekwu life no balance. As if no nwere onye Chineke fụ n'anya iche, onye Chineke kpọrọ na-asị iche. No. We human beings, we are all given equal opportunity.
from birth. So ihe iji time nke wee mee determine how your future will be. Ndị Igbo na-atụ ilu sị onye gbuka utie ọ lahụ n'ala. Mana mma advice gị not to break the rules, because laws of nature, the karma, are there to ensure that ihe ọbụla ịtọ ka ị ga-ata ụta. Na onye tufuo ọta ụta. Ihe ọbụla idebelu n'ụwa, even if you return back in your next incarnate, you pick it. Onwere onye na-edebere ya. So mana ụfọdụ ndị mmadụ ji aka ha na-eme onwe ha, mana ha amara the implication ihe ha na-eme onwe ha. Nya ka m bịa tata ka m wụọ ụkwụ n'ala ka ị kwụsị this mindset of ị na-eche na mmadụ na-eme gị, na ya uncle na-eme gị, na onye nwa na-eme gị. I can tell you, what you don't deserve will never flow to you, because it is injustice. If those things flows to you, it means that you give a hand. You gave a hand to it, and by giving a hand to it, you deserve it. You are a partner to the crime. Ọhịa njọ ka nkọwala nke ịghọta ọfụma ka mmakwara ga-atụ onye dị nnekwu. O nwere onye a na-akpọ Samson. He's a great man. Samson dị nnekwu. Samson echefuna na Samson, the birth of Samson was prophesied. Egburu amụma na ga-amụ Samson. The amụma kwuo sị na ọ ga-abụ onye ga-adị nnekwu, ọ ga-adị oturu ojii, na ọ ga-azọpụta agbụrụ ya na mmegbu na mkpagbu nke obodo ndị gbara ha okirikiri agbọrọ ndị Philistines. Ịghọtara ya? Ifu the prophecy, ifu na-akwadoro nyanwụ Samson bido n'afọ nne, amara na ọ na-abụ ịgụcha akụkọ a iwee just na akwụkwọ akụkọ. Yes, all story book. Now, but then na-achịkwa pick the meaning. Onye a bụ onye prophesize na ọ ga-adị nnekwu. Etu a esi wee prophesize na ọmụmụ gị na ị ga-adị oturu ojii, na ị ga-adị nnekwu. Etu a esi ezi ozi bido na before ọmụmụ gị, a na-agwa nne gị ma ọ bụ nna gị na nwa a ya abụkwa na nwatakịrị a ga-esi n'aka ya wee fichie ezinụlọ n'anya, na nwa a ga-adị nnekwu. Yes. Then whether ma nwa ahụ ga-adị nnekwu n'ezie dị nwa ahụ n'aka na otolite. Ị na-ege ntị? Samson abụ onye prophesied nye mmụọ dị elu. Ọ bụ the strongest man on earth. Don't forget. Mana Samson ka a mụziri ya, ọ na-etolite at a stage o dịrị elu. O wee pụọ na that normal track, that natural God's wish in his life. Ọ pụọ etu anwa gị nwa na-ene m anya kịta si wee gbapụ na gị a. Etu esi wee nye gị ote ga na-ezighị ozi nọ na ị ga-adị nnekwu, na ị ga-adị nnekwu. Ị na-wee na-ajụ nnekwu a na-ekwu na ị ga-adị kedu mgbe ọ ga-apụta ihe. Ihe a bụrụ ihe kwesịrị ịjụ. Ihe kwesịrị ịjụ, work on yourself. Anọ m n'ihe ọlụ m, ana m eme ihe m kwesịrị ime ka nnekwu a kwuru na mma dị ka ọ wee pụta ihe. Ọ ihe kwesịrị ịjụ onwe gị. Samson as a case study, ọ ya adị nnekwu, mana Samson tolitere wee choose ụzọ nke aka ya dị iche na God's original plan for him. Samson tolitere wee dọọ ya aka na ntị si ya na o nwekwara ụdị nwaanyị ime anụ, o nwekwara na agbụrụ ime esi wee nụ nwaanyị. Etu esi adọga aka na ntị kịta asị onye youth, o si na ntị nke aba, o si na ntị nke ọzọ pụọ. Ị mara na ọ bụrụ nwaanyị ọbụla dị gị nwoke na-ene m anya, ọ bụrụ nwaanyị ọbụla ka edebere maka ọnụnụ, ị nwere idea, ọ bụrụ nwaanyị ọbụla ịfụrụ na anyị na-achọ ka ọ bata n'ime ndụ gị wee defọ gị ahụ. O nwere onye edebere ka ọ bụrụ Delilah. Ịghọtago?
Man, it's all about choice. Because temptation is part of life. Part of life. So is there another thing for you to fall for that trap? So Delilah was a trap to Samson. Amara me have your own trap. You will keep working. A youth, one, a youth. Amara me have a trap. Don't know so jump or pass ya. Jump and pass. Mana ebalankete. Maka they got how things work. Negi na ache mana onya. I can tell you now, a man onya man ya will cut their life short. Only key megi a guy or brune gaga or to pain that are not necessary in your part. Mano ijaka wora abari. Won't get out. You were all so get out. So you attack and you tip as a youth. He gets there. You know that? Then Samson went ahead against all advised not to marry Delilah. He disobeyed all genuine and sincere advice. One was Delilah, he fell a victim and he was betrayed and his life was cut short. Nduya akotoya. Amono nsogbu ị na-etinye onwe gị taa as a youth nwere ike cut your life short. It's not God's original plan. I can tell you, some youth nowadays on a fast lane and they will die prematurely. It's not God's original plan. When he na got ihe na achịkọwala gị bụ amara eji m ka m were sansi mara ga ihe ma wee na-akọwala gị, do you know na mmadụ nwere ike ịnwụ ọ bụrụ all death bụ God's wish. Mmadụ na-anwụ eje kasị ezinụlọ obi si ya na unu dibe na uche Chukwu mere ụfọdụ abụrụ uche Chukwu, like nke Samson na now I na-use as a case study. Ọ bụrụ uche Chukwu maka that wasn't original God's plan. In against Samson was out of disobedience, and then we go so many people out of disobedience. In against it's Moses. Moses was told, Moses, KBLO, the tablet, the 10 Commandments. Koje biyo munnia go patari wiria. Mana Moses won you walk. Corporate as we follow munnia deviate go. After they claimed that they have waited for him for a long time, he didn't return. Then how souls on kaka. Moses out of anger. I'm telling me, mommy here we are anger in a worry. Where decide they are out of anger. Where Tiwa that's it. You will take good time where tablet, yeah. And when see Moses, because of him, you will see the promised land, but you will not enter it. And when he got that, he ain't got that, then he ain't called Kitabo. Now, he get user happy on the track again. No more you kick us again. A man who's long enough. If that's blessing days ahead of you, raining days ahead of you. You might be withdrawn on time. And when they hear that, Moses was never permitted any longer to stay. Maki no deviated. I can tell you, as a youth, he decided to join fast lane. Fast lane now we join might cut your life short. Abo no cut your life short. It's not no church woman. More say na eche na agwa bro ni enwe long life, gini butete short life. Ọ kpara nkwa ahụ si ngwere bịara ọrụ. Ndị Igbo na-atụkwa inu si azụgburu onwe ya ti n'ọnụ agụ iyi. Onye ka ọ ga-ajụ ihe mere ndụ ya.
ịghọtara ya gị nwaji aka gị n'onwe gị n'iyi. Mana advice m bịara ka ozi a na-ada bụ abịa m inye gị advice ka ị ghara ịnọ onwe gị n'iyi, so that na inwe abido blame bụ onye ọzọ for ya downfall. Amara m ihe ị na-agabiga, mana gị nwa okorobịa nwa agbọghọbịa ị nwere ike ọnọdụ ịnọ na ya taa ọ bụrụ ọnọdụ elepụrụ si buchighata ị na-akụ ọta, mana o nwere onye ya akọsara. Ị nwere ike ị na-eblame ya uncle, ị nwere ike ị na-eblame ya relatives na ọha dị responsible maka mperi ị na-eri, ma ọ bụ na ọha mere na ịgbaworo igwe. I can tell you, your destiny is in your hands. Ị nwere ike nọrọ na-eblame onye a, na-eblame ya uncle, na-eblame onye a na omero nka na omero nka. I can tell you, your destiny is in your hands. Mgbe ị na-abịa n'ụwa, nwere onye ataghị ka ọ gị na destiny ya ọnụ. O nwere onye asịrị gị nọ ya for you to succeed on earth, that your uncle must help you. Ọ bụrụ ihe ekwu. Be on your lane. Destiny have programmed the path you follow. And by the time you live aright, na-experience ihe niile nature wetara n'ụzọ gị, ị na-apas ya bụ ule na-agafe. Echefuna. No, if there is no test, there won't be any testimony. And echefukwana, ma ọ bụrụ na e nwere any challenge, there won't be any champion. So ị ga-anọrọ n'ihu ọrụ gị gafee ụlọ ọbụla ka ị nwee ike ịba the next class. That is the only way ị ga-eji wee garage ya. O nwere ihe ịghọta. Ihe m na-achọ ịkọwara gị bụ na destiny dị n'aka gị, o nwere onye mere ibie. Yes. So ụwa bụ take your destiny, ụwa bụ turn by turn. Mana ihe mbịa taa ka ntụnye gị alụ dịka youth ka ịdị ghara ijehie ụzọ. Ya bụ emesịa igbe anya m anya m ịma na akwụna na ebe akwa nwa nọ na nka. Ihe nchọ ka nkọwalụ gị bụ ka m bido n'ụmụ nwoke. Ọ bụrụ na ịbụ nwoke, you want to live a successful life, note na nkụ onye kpara n'ọkọchị ka ọ ya aga n'udu mmiri. Echefukwana na onye gbugakwa utie ọ lahụ n'ala. Ka m were plant ma alụghị atụ. Ịma maka photosynthesis. Plants nwere ebe ọ na-astọ nri during the time of abundance, time of rainy season. Ọ stọọcha ihe niile ọ ga-eyuzu n'oge ụgani, n'oge ọkọchị, when the challenges arise. Anya ka anyị wee so na ndị Igbo, ndị nna anyị ha bụ great minds. O nwere any adage parable ọbụ na ama eji wee quantify ihe na-eme. Ha sị gị nọọ nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. So as a prepare your bed, so you will lie on it. So the time of abundance, actually can we plant malgat. You stockpile those things in excess. Then during the time of lack, you begin to use it. If you manage it well, it will sustain you till the next time. Onwere His Excellency Peter Obi na Ade Ekwube. Or say, he who does not plan is planning to fail. He who does not plan is planning to fail. Indirectly, manomaro. Ihe na-ekwu maka ya. Ihe na-ekwu maka ya bụ na ọ bụrụ na ị plan ihe ọfụma, plan your future. They can see no present determine how your future will be. Ka mmakwara gat. Inugo akwa maka the prodigal son of eziokwu. Nwa na akọ nne ya n'iyi. Nwatakịrị a bụ from a wealthy home. Originally, kwesịrị ịta afụ. O kwesịrị ịsọfọ unnecessarily. Mana otu ụbọchị nwatakịrị a jekwuru nne ya. Si ya kenye m akụnụba nke m. Ekenye ya akụnụba nke ya. O wee jee mba dị anya. Jee na-ata ndụ. Na-akpọ champagne. Ya na ndị akwụna biri. Ọ na-eje na-agba club.
o rigidoro ego a wee tazaa akụnụba niile oketa. Iburu youth wepụ aka na life of oringo, life of dorime, kwụsị ije bịa palọ. Ka mmalụ ga-atọ nwa one young guy bịakwutere one day, mmụọ gwa m na ihe onye a niile bụ counseling, na nwere ihe problem ya. This guy bụ ihe o ji azụ ahịa, ihe ọ wọtụrụ 1 million naira na Nkwọ Nnewi, mana ọ na-complain na ihe mere n'ọbụ na every year obi is a boy. Na ya mara ihe na-eme ego, nwee sị ịma ihe na-eme ego, si ya mmụọ sị m n'ọnya nwa ụka nka nwụm, n'ọnya nwa na-ata ego n'ọnụ. Nwee sị ịma ihe na-eme ego, ọsị mba. Nwee sị oke ka o si relax. Ọ nọ na mgbede ọbụla o mechie ahịa, o jee na sembọtụ abịa palọ nara ha bọtụ bụ ụfọdụ na-akọ ha pepe soup wee mee dorime. Mgbe ụfọdụ kwa ndị enyi ya apụtakwa okekwa ha 1 bottle or 2 bottles. Nsi oke on average ego ole ka ị na-spend n'ebe ahụ abịa palọ? Ọsị no, sometimes I na-spend something like 2,000. Akọ nkwara mgbe ị ga na-emekwa ya dọkịta ofu nwa agbọghọ abịatichara gị, ọ ga-eme iwere nye mmanya, sikwa na asinye mmanya, ghọtara ya? Nwesi oke, let's say do this mathematics. 2,000 naira, a worth 1 million. Yes. See, okay, 2,000 naira every day times 30 days. Ego ne ko also 60,000. See, I find a good. You were a good mathematician. Was you okay? 60,000 annual in a spend every month. Add it up to 1 year. About 720,000. Was you okay? See, normal. Na no nyawa na ji onwe or somehow. Was ya na ihe ọpụta bụ na every year ọbụla na ego ya dị 1 million kwesịrị ịdị 1.720. No, close to 2 million. So wee etu ọnwa okwa ịgbakọ. No etu aka ego kwesịrị isi na adị. Then adị m ekwu ego nni m because ihe a na-ekwu ihe abụ ego o ji eji emedo n'ime the outside food. So nwesi ya ọ na ọ mara na ọ bụrụ na o save ego a kwụsị imedo n'ime this money ego a na business here despite other increment na business here ga na-eme increase with extra 720,000 yearly. O mee 10 years over 7 million. O mee 10 years mana ego na eherizi over 7 million. See okay. O would that 7 million add ya na whatever ihe na ya of ebe ọ na-agbago. Yes. Man of ihe na-achịkwa na ụfọdụ n'ime ụnụ gị nwa na yes gị nwa ihe kpatara na ị gaba n'ihu na irigo ya future. Ya future ka ị na-askwanda every day je na joint. Anyị etu ọ ga-emi esisi ọda m 1 bottle right round no fefe soup each. Anyị etu ọ ga-emi ị spend ihe awụ ya future. Ego bags of cement gị ka ị na-eri n'ọnụ. Mmadụ anyị agwa mana ọnya ka nna agwa gị ha. Yes. Ihe ị kwesịrị ime bụ 1 ịpụta ịgba mbọ connect onwe gị as a youth because you are youthful age ị need iji ewe pakwuo onwe gị ọnụ. Ihe ebido n'oge spiritually pay attention to spiritual lifestyle. Ihe dị mmadụ ga-atụ mgbe na-ebido na at age of 18 ebidogo mbụrụ a speaker na charismatic and Bible society because I don't have same time. So mbido ga na-akpakwa onwe m ọnụ na-enwe time for meditation. So 1, pay attention to your spiritual life. Ka gị na ụmụ mmụọ wee na-connect. Iwe onye ọdịnala chukwu achị gị
na-echukwa ya forces. Create a time for your spiritual exercise. Oge gị na ụmụ mmụọ ji akparị. Ihe o ji wee sị gị na-echukwa ya spiritual forces bụ na ha abụghị ya bodyguard. Spiritual forces gị bụ ihe ijide ebube. Ha ga-akwụdoro gị against ndị ekwuru na anyukwu. Ha ga-akwụdoro gị against ndị ọchọngoloku. Ha ga-akwụdoro gị against ndị amoosu, ndị iwe dị n'obi, ndị amụdịreze. Ihe o ji dị mma ka ichukwa ya spiritual forces ya, ọ ha ga-ekwechiri mgbe ọ bụ na mmadụ na-ejere gị ajọ ije, mgbe mmadụ na-anọrọ na-achọ ihe ọ ga-eme gị. Ọ dị mkpa na ichukwara forces maka na ihe esi na nke onye akarịa. So pay attention. You must always go spiritual, because ihe njisi na-eje spiritual bụ ụmụ mmụọ anwa ịdị connected to ka ọ ga-abụ mgbe ọ bụ na iji enwe spiritual exercise. Spiritual exercise we in the world of physical we have like body meeting. Mgbe o ji abụ company leadership na-anọrọ kpaa maka ọdịmma company, kwuo ebe a na-emeta na ebe a na-emeta. Ịghọtara ya? So spiritual exercise bụ mgbe a gị nwa na onwe gị ji eme retreat within yourself. Mgbe a gị ga-eji na ụmụ mmụọ anyị wee na-ajụ ha kedu nke ị na-eme adị emeta ọfụma, kedu etu ihe esi mee ka ọ dị mma. Ikwutazi ịṅa ntị apanye gị uche during spiritual exercise. So oge a ka iji akwụnye onwe gị n'ọkụ. So nke a bụ number one thing. Once you kwunyesiri onwe gị n'ọkụ, then watch on your character, lifestyle, and attitude towards financial management. If you don't show love for money, if you don't appreciate money, money will never come your way. Yes, ị ga-egosi na love the ego. Show ego love by they spend the ego carelessly, because if you from anya you spend it carelessly, the answer is no. If you love you so much, do you just throw it anyhow? No. If you love rather than buy it, no matter any ego the mention, whether they so they buy easily. You know that? Yes. Those love for money, they make a matter the value of money. A matter of money, abroad and through the how. So you know, go see money, love, it will be coming closer to you, because I've showed that you were a prudent spender. You know that? You only spend when necessary. People always on and then tao bang on my do a how me need. So you want the money. You see this money, I cannot use it judiciously. In a mentor, you go places. Then but we are now over. Because you save. Saving goes in you appreciate the money. So therefore you can't spend money carelessly. Or you like or a value like trash. So go okay. Maloki says spend the ego. Make sure you don't spend more than 60% of your monthly earning. 30%, 40% is for growth. You know what is for growth. So you make sure you keep for growth. No matter how small. I want to say to go. No go na actually they spend the month. You save monthly. Me how you make it? You how make able in our court to your coach according to available material. That is the only way you build the culture of saving. You know what I mean? As a youth, don't spend on here unnecessary. Don't do bet. Don't go to bet. Way rich man, successful rich man today, they successful based on non-agba bet. In again, just name single person. Okay, can pour somebody say from financial institution. Jim Ovia, the guru, the Zenith Bank founder. Obodo onye bet. Can pour a businessman. Can pour Ifeanyi Uba, or when we na go history also on a bet. Go to go to Ifeanyi Uba today. I never go knock at on our side. I don't know one and one if I don't win 10 million, 50 million. Oh yeah, we go. Those people who win go to such amount na bet. Believe in me, need them till some years down the line. How get you broke?
You know why? Onye isi nachacha ụtara ọ zatara n'ụkwụ ya jekwa sọrọ ọzọ. Because ego aja amụrụ ya by luck. So ọ mara ka esi ọ bụrụ a financial builder. Onye bata na onye wụ financial builder, ụkwụ kpọgorie, you will still stand. Because you know the principle that governs financial creation. Creating finance, all the principle. So Okobogorie, since all the key, put key and factors into work. Okorokwa, nwere higota. Mana eja amu ofeke. Oboga ma onu mgbe ekere nkwu kwa. Oja amu udi ego for lock. Ogo no nwanyị iPhone. Ihe na-eme ụfọdụ ndị a na-akpọ ndị Yahoo. Mata na mmadụ take ha serious most at times. Although one of the few individuals nwere ike, but I can tell you majority of them. Onwe ka ha si nweta ego, ọ dị ka na ọtụpụrụ ha n'isi. Onwe onye nke ụfọdụ nwere ike ịnọ na hotel ụwa iyi. Febe ụfọdụ na-ata life. O megido that thing anwa 6 months down the line, ifu that motor anwa o ji ego G-Wagon, ole ya. Ọ bụ na ọfụrụ ego. Because ọnụ na-eri eri adịgo committed. And ọdụrọ committed in the right way. Maka na ego mbute. Onwenugo ụbọchị innocent. Yes. The business mogul na ndị car manufacturer. Onwenugo ụbọchị ị na-agụ history ya, gụta na ọ dị nnekwu by ịgba bet. Just mention a somebody, onwe ihe a na-akpọ na mmadụ rich. That is it. Karịa ego ya karịa amụsụ. Mụ na ego mmadụ na-akarịa ego amụsụ. O nwere ego mmadụ na-enwe ruo, ọ bụrụ ọnya ka ị na-eji agwọrọ ọgwụ. O nwere akụ na-etigbu amụsụ. Ịghọtara ya? O nwere ndị bụ na mmadụ onye adịgo financial freedom. Onye enwego financial freedom. Ego ya akarịgo ego ndị amụsụ. Gwa m a single person ego karịrị ego ndị amụsụ bụ na bet ka o ji nwee ego. Gwa m onye ego karịrị ego ndị amụsụ bụ pyramid scheme ka o ji nwee the money. Ihe m na-achọ ịkụwara anya ukwu. Ị chọrọ ebe ihe eji 1 naira wee win 1 million. Ijede ebe a akụchie ego nara ma nke iji eji. Ụfọdụ na-emecha donate your phone. So gbara ya ọsọ. Hapụ anya ukwu. Pom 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 ka ngwa wanted. Ifuru mmiri na-ezo gidi. Nke a na-ata pom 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 consistently 1 year 2 years ọ ka na-ata pom pom. Jee ebe ụdị mmiri a na-atụ, ị ga-afụ mark, indelible mark. Ọ ya atụgide etu